emeligo na mụ bụ onye eze n'odu n'ụlọ na-ekene gị ọdụm ebo Juda ọdụme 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 ụmụchukwu nwere ọdụmo ụmụchukwu nwere ọdụme ọdụm ebo Juda iwe siri ike na ọ bụ gị ka anyị ga-akpọ chi nke nwere ọdụmo ọdụm ebo Juda ị na-agbara anyị anyị nwere ọdụm ọdụm anyị ji eje eje ọdụm anyị ji ana ana anyị nwere ọdụm ọdụm ebo Juda ị na-emela anyị mma ọkwali okpotokpo ọdụm gwụla agụwo n'ibu nnekwu ọdụm anyị nwere ọdụm ọdụm ebo Juda anyị nwere ọdụm ọdụm ebo Juda ịmago na anyị nwere ọdụm ọdụm nke na-edu anyị jee nata n'ụwado ọdụm ebo Juda ọdụm lotu iwe melele na akwụkwọ nsọ isi Daniel nwa mma unu ma Daniel enwe mma nke atụgbelu n'ime onunu ọdụm atụghali ya n'ime onunu ka ọdụm dọgbu onye na nkịtị mana o nwere igbo meliba maka na ọ na-ekpela ọdụm o nwere chi ọdụm mana ka njuzi na ụmụ ọdụm ọ na-eri ọdụm onye ga-edo ntị ọ ga-anụ ibe mere na akwụkwọ nsọ ihe mere na akwụkwọ nsọ Daniel isi nke isii ibido na amaokwu nke mbụ ekwuli agbede ihe aghọta ibe akwụkwọ nsọ nwere gedonu ntị ka nkọlụ na obele iwe mere maka n'ihi na eze fụrụ Daniel n'anya rinne ndị ilo wee na-enwere anya ntagide wee si eze na Daniel na-ejekwa na-ekpelu chi ọzọ ọ bụrụ kpachi ahụ a sị na a ga-akpalisi ana ka Daniel na-akpọrọ Daniel ọ chọkwara n'ịma maka na ọ maara na Chukwu ọ na-efe na ọ bụ agba bọọlụ nkọ Daniel wee jee meghechie windo meghee ọnụ ụzọ meghee ma mpio wee meghechie ọnụ ya ike wee na-akpọkụ Chukwu bụ n'igwe iwe wee wekwe ndụ iwe ndụ wee jekwukwela eze wee chi eze Daniel anyị na-agwaghịkwana na ọkwanụ chi ọzọ ka ọ na-ekpere maka na ha nwere iwu batiel si na onye ọbụla kpe elu chi ọzọ na a ga-etugbe ya n'ọnụ n'ọdụm wee chi eze na Daniel adagokwe n'iwu eze nwere ibe ọzọ ma ọ ga-eme eze na-enye anya elu na-enye anya ala nwere ọzọ ma wee kpọọ Daniel wee dulie wee jee tugbe ya n'ọnụ n'ọdụm mgbe Daniel na-adagbe n'ọnụ n'ọdụm ọdụm wee n'anya wee bụ n'ọkwara oke ọdụm si n'elu abịa ha niile wee kpọọ isi ala wee nye ọdụm ka ọdụm maka na Chineke anyị na-akọwalụ na iwe anyị na-ekwu maka ya na ọnya bụ agịrịgị ọdụm ka chere na anyị na-abịa ụmụ Chukwu nwere ọdụm anyị nwere ọdụm anyị nwere ọdụm ọdụm ebo Juda ị mara anyị nwere ọdụm
ọdụm gbulakụ ọ bụzikwa ọdụm na-edum ije ọ bụzikwa ọdụm na-eme m mma anyị nwere ọdụm Chinwemba ọgwụ na ị nwere ọdụm eji ike nwamba ka ọgwụ onye isi agha ị nwere ọdụm egwu ọdụm na-akọcha ndị na-akọcha m na-ekene n'onwe ọdụm ọ bụrụ na ịchị ya ma ịkọ ọdụm enwele mfọ gaba gị ọ bụrụ na ịkọgide m ọdụm ewela asọfụkpọ ọgha anya ọ bụrụ na imegide m ọdụm ji ma emegide gị onye na-akọcha Nwazuka ma gbalụ na ị na-akọcha ọdụm oke ọdụm ka anyị na-ekwu maka ya mgbe atụbere Daniel n'onu n'ọdụm ya na ọdụm wee na-egwuli egwu na-akpali amụ ka mkpụrụ ụbọchị one na one gasịrị eze wee nọlụ wee kwa n'ime onwe ya wee sị ka njekeneri anjelu malụ ma Daniel a ma Chineke ya ọzọpụta gị eze wee jee wee kwuru n'elu enu wee tie mkpu n'oke enu wee kpọọ ya Daniel wee nọ n'ebe ọ nọ wee zaghachi esi ya eze na ị ga-adị ndụ ruo mgbe ebighị ebi ya tọọ eze ụtọ tọọ ya eze wee sị Daniel na mmaala na Chineke ga-azọpụta gị eze wee wee iwe wee baa n'ime obodo wee kpọkọ ndị ahụ niile ka barawu ndị kpara nkata etugbe Daniel n'onu n'ọdụm wee welu ha ncha niile ya tugbewe n'ime olu n'ọdụm ahụ maka na ị maara na ọdụm bụla ọnụ ga-emechi ekpere maka na onye ọbụla mere fasting a na-ebreki fast mgbe a na-atụgbunye ụmụ anụ ọbịa anwụ n'ime olu n'ọdụm ndị niile kpara nkata ka emegide Daniel ọdụm wee na-enye anya n'elu iwe a na-ahụ ududo na ụchịcha na akpị na mgbele na anwụ isi maka na ụmụ ekwentu na-adụ ka anwụ isi anabadụgwu ududo anabadụgwu ụchịcha anabadụgwu nganga n'anya na barịra amanụ mma n'anya ọdụm wee dalụba anya wee taa bụ onye ka anyị sighị na ụmụ Chineke okpu anyị ga-abụrịrị okpu ogologo maka na ụmụ Chineke ga na-ekpufesi nke abụ ụmụ amoosu na-ekpu okpu agadi maka okpu nwa agadi na-ada ada ọdụm ka na-ekwu maka ya onye akpana nwa agụ aka n'ọdụduo ma ọ dị ndụ ma ọ nwụla nwụo maka na mbọsị iwe ga-ewochi m ele abụ ka ọ ga-adịyo ndị na-emegide m ọ bụrụ na iwe wochi m ọ ga-atụ ugwe ndị na-akọcha m n'ime olulu ọdụm fagadi ka mgbele n'ụchịcha ndị na-emegide m one n'ụwa ka ịmale ọdụme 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 ụmụ Chukwu nwere ọdụm anyị nwere ọdụme ọkwali nnekwu ọdụm agbapụ ọdụme ọdụm nke na-eburu m agha ọkwali nnekwu ọdụm ọdụme anyị nwere ọdụme na-ekweli eji nwamba ka ọgwụ eji ike na ị nwere ọdụm ọkwali eji nwamba ka ọgwụ mbaka na ị nwere ọdụm Chinwemba ka ọgwụ nwa mama ị nwere ọdụme mana ị nwere ọdụme anyị nwere ọdụm Chinwemba ka ọgwụ na ị nwere ọdụm eji ike nwamba ka
ọgwụ onye isi agha ị nwere ọdụm egwu chi nwamba ka ọgwụ eji ike na chi ga-asagoro ugo okwu chi nwamba ka ọgwụ eji ike na chi ga-agbawa olu gị ọgwụ iwe ikwulu na o mesịrị mee ikwulu chenji anyị enwego chenji na Naịjirịa ịma na anyị nwere ọdụm ebe Juda ọgwali chi nwamba ka ọgwụ chi nwamba ka ọgwụ ihe ji ike nwamba ka ọgwụ kedu maka TB Joshua Igbo kwuru na ọ na-emekwuo fabụ ndị Chukwu ji alụ ọlụ ndị Chukwu ji asa ekpele David Oyedepo General Overseer Winners Chapel ọkwali ndị Chukwu ji alụ ọlụ fabụ ndị ọma nwere ọdụm fabụ ndị ọma nwere ọdụm kedu maka Pastor Samuel Shilo Chapel na Abuja abụ ndị Chukwu ji alụ ọlụ kedu maka Pastor Vincent Nwabueze ndị Chukwu ji alụ ọlụ New Revelation Ministry ndị Chukwu ji alụ ọlụ Amgbaba Frank mmụọ Reverend ndị Chukwu ji alụ ọlụ Fada mmụọ na-ekade Fada Demo kedu maka ezi oyimo Venerable Silas Ike ọ bụ onye Chukwu ji alụ ọlụ Chief Dot Ike Chukwu nwa Ramale odudu ugwu abalị ka adelele Ike Chukwu ji alụ ọlụ kedu maka Uchenna Nweze Uchenna Nwazuka Igba ama Nweze n'Ọka ọzọ Igbo ndụ ụmụ jago ka isi eje na Chukwu ji ga-agwọ ya anyị